Machine. Get on up. Get up. Get on up. Stay on the scene. Get on up. Like a sex machine. Get on up. Wait a minute. Shake your arm. Then use your palm. Stay on the scene. Like a sex machine. You got to have the feeling. Sure you're born. Get it together. Right on, right on. Get up. Get on up. Get up. Get on up. Get up. Get on up. Ha! Get up. Get on up. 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 You said you got, you said the feeling you got to get. You give me fever and a cold sweat. The way I like it is the way it is. I got mine. Don't worry about his. 98, Get up. 99. Snake. Father, easy. No easy at all. No. This all this problem name. Mama, pastor, I want to guy. Fine, man, you guy. I'll turn the town red. Yeah. Why? Why God? Why? You come on, so ya bro. That's why I take go. Make me figure on her tire. I'd be busy. I go. Hey, so. Eh? Bala, you can do as you want to. You got the Victoria Land on Ikoyi. Go on, at least 2 plots. That Joy Construction Company. Yeah. Make a 6-story buildings. First one, the second one, 12-story buildings. Hey, Mr. Mel landlord. My own share. Oh, I'm sure. I am money international. Belgium or Germany. They 6 or 8 containers of ammunition, guns and ammunition. Don't want AK-47 Uzi. You go back there, they put them 2 to Liberia, 2 to Cote d'Ivoire. That had supposed to be there. I don't millionaire overnight. Oh no, but as I know, I'm not fellow. I import arms and ammunition only in the West Coast. And I'm also in a village. I am sophisticated clothes. Scientific, scientific clothing. I'm not going to do no coats. I go to that's right. I actually go to. Don't worry, I actually I'm going to go to parachute. I'll chop it. That's how I told you. Snake. Tango. Nze. Oge elugo. Oge recession anyị elugo. Onye ọbụla kara obi ebe a, o si n'ime anyị ebe a. MSC initiation. One on any moon, gay break, our code of silence. IDC. Kapulaki said Naka, Chikoton. MSC initiation. There is no way out. The only way out is death. Ọ bụ na gasị ka m gwara na m chọrọ ije fụ ụmụ. Jee fụ ụmụ ụmụ gị ebe ya nọ n'ime ụlọ. Ọ na children's room. Ụmụ ife m na-ekwu. Gịnị ka m na-ekwu? Ụmụ ụlọ ebe ahụ iji Ụmụ ada m hapụrụ na village since na ụmụ nwanne ya ụmụ Luis. Ụmụ Luis. Jee fụ fanụ. Jee fụ ụmụ Luis, ụmụ Luis nọ n'ime. Ị chọrọ ije village jee fụ ụmụ Luis. Ife m ji agwa ya anya na ọsụsụ na nchọrọ ije ha na na m chọrọ nje achọrọ m ka m kọrọ ha ka m kpọọ ha ha bịa ebe a ka ha na-abịa eche m ka ha na-abịa ha nọ ha bịa nọ ebe a ha nọ nọ ha bịa nọ ebe a Chere puku puku village. Ha nwere ike si mechie skuul bịa nọ ọhịa bịa nọ ebe a. Abịa nọ ebe a. Ama m nọ ebe a. Ịchọ ifu ụmụ Luis jebe na village. Ife m na-ekwu, ịchọ ifu fa jebe. Ụmụ onye na-enwe ebe m chọrọ. Enwere m ihe gasịrị ebe chọrọ. Ndị awa ụmụ m, ndị akwa ụmụ m. Chere ịmụ ndị ịchọ ije kpọkọta ndị ọzọ. Ị na-akpọ mkpọrọ ụmụ, chọọ ịkpọkọ mkpọrọ ụmụ ọrụ. Na nke ụmụ ya ụlọ ọmụ ọjọọ ahụ ndị Ọjọọ mepere ụzọ na drink a. Bọd na nkechi nnukwu. Chere Mercy, ụzọ ka ị na-akwụchi mmadụ agafere. Chere ị na-akwụchi m ụzọ. Mba, ọ bụrụ na m na-akwụchi m. Onye na nke ikwuchi m ụzọ na chọọ krọs. Mba, achọrọ m ka ife agwa nchịkọta alụ ọrụ ọmacha esi eme. Mercy, mụ achọ krọs kwuchizie m ụzọ. Mba. Ị wetara ụzọ my friend. Ọ bụrụ na o nwere n'isi bute nkịta na-anọ akwa ozugbo ozugbo ọ bụrụ na e butere na akwa eji ebe iwu. Mercy, nke ibe na-eme n'isi ka nkwa na ndị ebe ya ala anaghị abụ. Ị na-achụgharị ụmụazị ya amụta ọgba ha. Nwaanyị mma ji wesi mụ, I'm enjoying my money, my dear. Lipstick. Gịnị mere ya? Ọ lipstick, onwe ebe ọzọ dị ya. Nwoke ji nwaanyị jide ụmụazị. Azị ya amụta ọgba. Isi nwoke ji nwaanyị. Yes. Onye ka m na-anụ ebigodo. Ntụ onye ka m na-anụ ebigodo. Ọpụta n'ego nwaanyị abụọ. Nwoke ka m na-anụ. Listen, ka m gwa gị, ịbụ nwunye nwanne m nwoke, ịbụ nwunye is not my wife. Onye ka m na-achọ nwaanyị. Nwaanyị na-achọ nwaanyị. Nwunye m si egwu chọọ ihe mbi, ihe mbi, ọ maghị ịchọ ihe mbi. Ihe ọ ọnụ Ọ bụ nwa si ahụ. Nwa mama ji wee chụpụ, na gịnị mere? Ọ bụrụ na ị na-ebute nne ya wee bute, ọ bụrụ na i butere ya ebutere ya na arapụghị ịpụ, ka m gwa gị agwụ. Ọ ka m mma, eziokwu, ndụ m, amaghị m ụdị ndụ m jizi taa. Amaghị m ụdị ndụ m nọ. Nje nwụrụ. Oge ndị isi ọdụ, isi ụwa m kara m mma. Listen, Maka mgbe ahụ, mgbe a na-ebiri ife ọbụla, ọ bụ ndị bụ na ya enweghị ego etu a. Ma ọ na anyị na-ebiju afọ, nwa ọkwarịzi mmiri atọ ọmụ iko na ala. Chere ị na-aṅụ mmiri atọgbọ iko na ala ngwa ahụ. Nkịta ọ na-abịa nwa mmiri tọgbọ ya na glass. Oge gị na Luis ichuru echuru, ebibutere ọkụ ka m na-ere ewu ebupụta Lagos. Ọ bụ n'aka. Ịdọbago ndị Ego bụ isi gị na were agwa m. Ego Ọnụ ego bụ isi na Ego Luis ọ ga-ebute black. Gratuity Luis ọ ga-ebute blackboard a. Ego bụ isi ebe Ego Luis ene nwoke ọ ga-ebute. Amara m nkwụ ụgwọ na-asụkwa m ọtụtụ agba ji si gị. Nancy na ego ike n'anya ego ka m na-eri. Ebe mkpụrụ Luis ji eri, ọnwa ngụcha nwa ya. Ego ego ka m na-eri. Ụlọ dị nwere. Amụrụ gị adịghị m. Aga akpasara m iwe, ọ bụrụ na o nwere ike. Gịnị ka ị na-ekwu? Ekwuziri ife ị na-ekwu. Ebe ego Luis ka mụ nwa. Ya na ego Luis ka m na-eri. Ego Luis, ego Luis ka, ego Luis ka ị na- ị- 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 ego Luis, ego Luis ka ị na- Sango.